Welcome to my Igbo class. We have verbs today. Alright, so I'll be saying the verbs in Igbo and making sentences, and let's learn together. Hope you're ready. Drive. Nya, nya, nya. Nnam na-anya ụgbọala. Nnam na-anya ụgbọala. My father drives a car. Ụgbọala. I did transportation, one of my video. You could go back to it. Ụgbọala, ụgbọelu, ụgbọ mmiri. Ụgbọala, transportation by road, and ụgbọelu, transportation by air. Ụgbọ mmiri, transportation by water. Now, I want you to take note of the difference. Nya, nyara. Nyara is in past form. Nyara. Nnam nyara ụgbọ nyaahụ. Nna nyara ụgbọ mmiri nyaahụ. My father sailed a ship yesterday. Nna nyara ụgbọ ala nyaahụ. My father drove a car yesterday. Nyara, drove. Nya, drive. Cut, be. Achọrọ m ibe anụ ahụ. Achọrọ m ibe anụ ahụ. I want to cut the meat. I want to cut the meat. Achọrọ m ibe anụ ahụ. Bere, cut, past, bere. O bere anụ ahụ. O bere anụ ahụ. Do. Do. Achọrọ m ime ya. Achọrọ m ime ya. I want to do it. Do. Achọrọ m ime ya. I want to do it. Mere ya. O mere ya. He has done it. O mere ya. Thank you. Please like and share my video.